Ọhaneze ndị Igbo ekene m unu mana anyị ka na-ekwu na our daddy G.O reply la akwa ọkụkọ na-eyi ya nwoke o wepụtakwa ọzọ sị ka ya kwukwu okwu gbasara ya wee gee na ọ dịka nke ya kwuru mgbe mbụ abalị ha ntị so ka ya kwukwu okwu gbasara ya again ngwanụ ka anyị gee na ya ntị biko ama m ihe menu na-ada subscribe na channel a subscribe click like comment on notification nke maka na channel anyị bụ channel ebe anyị na-ewetara unu ozi biko subscribe ọlụ biko unu achọ ka mgboro unu ehi ka unu achọ ka nje na nke akwa ọkụkọ jee weta ibobo nke m maka anyị ga-enu nna ya ukwu ntị. Ndewo n'ụmụchukwu oke abịa. Ndewo. Ihe gbasara akwa ọkụkọ na nwatakịrị ọgwụ ka anyị na-ekwu maka ya. You know? So what are we saying? Akwa agwachara nwatakịrị ọgwụ. Na nwatakịrị chieta azụ wee sị na ọgwụ arụghị ọrụ. Akwa wee balansị nwatakịrị ego. Mụnwa personally si na owute m rinne. Maka ihe nji si na owute bụ na mgbe na-eme the boy interview. The boy si na ọ sịrị agwa kwa ọrịa ọgwụ protection and ọgwụ awele. Ọgwụ protection and awele. And since the boy gwachara the ọgwụ keka jam here, motor jam here. Ịghọtago? Trailer ali ọgwa n'elu. Ịghọtago? So now icheta azụsa akwa balance gị money. Na ọgwụ awele since he na-eri nri. Onye na-eri nri o nwebara awele. Onye na-eri nri nwere awele. Mụ nwanne m nwaanyị. Onye na-eri nri nwere awele. Dị healthy. Now ị gacha ahịa nata ka gaja amụrụ gị. I jese bi na-emebi gbagharịcha for the day for over 6 months agwọrọ ọgwụ protection. Onwelo anything bad mele on you. So the juju they work. So na o wutem na sna akwa refund that money. O wutem rinne. Ekpeli ihe aje na law court. Akwa kpegburu ya 100%. Yetago? Akwa kpegburu the boy 100%. And number 1 bụ na oke ite akwa bielu gị. And ibobo. And protection. Ị ga-ebu echite ọgwụ ndị ha asụ. And ọ bụ na ibu achite ọ bụ na akwa asị na o nwere ihe pụ na ya. Ị ga-achọ akwa ya. Because ị nwere ike ebute ibobo. Akwa eme ibobo testing. Ọ bụ na iwepụgo obere ibobo na ya. Ịghọta na-ekwu. O nwere ike ebute ibobo akwa eme ibobo testing. Ọ bụ na ewepụgo obere ibobo n'ime dị ibobo. No, does intact. Automatically ị ga-eme gịnụ? Ị ga-akwụ ụgwọ ibobo. Amara onye use go n'ime ibobo ahụ. Ịghọta? Ọ bụ na ibobo obiele gị na-test anya nụ. Ọ bụ na 90 no na-enye 90 degree or 90%. Now akwa bunati ya mee ya test ọ bụ na minus go 20. Ọ ga n'ime ego ahụ ga-esi minus 20 ahụ. Enye gị ibobo nye gị awele, nye gị protection ọgwụ ịtọ ka iji 2 million naira wee gwọ. Yatago? So n'ihe akwa mee mistake because na ama m na otu o si mee na akwa refund ego. For that, so when ndị agwọ ọgwụ na-awụ ọgwụ ha ga-apụtakwazi sa akwa mee gị refund ego and akwa refund wago. Ọ bụrụ ya. So ekpere ikpe aje na law court ekpegbu the boy 100%. Emere gị ibobo mere gị awele ka na-eri nri. Na isi na ibobo na awele adịghị alụ ọrụ buti ya ka amara ihe iwepụgo onye ya. Ọ bụ na eji isi ebu na-egwọ ibobo. Ịghọtago? Ibuti eme testing amara isi ebu na-epụgo onye ya. Ọ bụ na ihe ejegote ebu na ọfụlụ. Ịghọta na-ekwu I'm telling you ọ bụ na ga-eweta and o nwere ka ya esi mesef o nwere ka kwa ya esi ma ọgwụ atest ọ bụ na i were chege ene dị n'ime ọgwụ ahụ you go with your money you go mana ibute ọgwụ ọ bụ na ọ ka dị nta so burukwa ọgwụ ya. Ịghọtago? So because na youth niile nọ na London today bụ ọgwụ ka ha gwọgidere wee bụrụ UK citizen. Ịghọtago? Youth niile nọ na Dubai, youth South Korea, youth Japan, youth ndị alụchara iPhone na anyị na-use ma Tecno ma Infinix ma Android ma Samsung ha ncha bụ ibobo awele ha ji ebute awele. Ịghọta na-ekwu? So what am I saying bụ na akwa we should look for this guy justice for akwa ọkụkọ.
ọgwụ akwa gwọrọ 100%. So the money need to be refunded back to akwa. Say ebe na this boy no go see a video. Ya wechitere akwa ọkụkọ tiwara akwụkwọ eke. Ya tago. Title unu na-enye ndị pastor, title unu nyewe Jesus sinsi. Una asịgokwa Jesus weta ego a. Sinsi unu kpewere ekpere nweghị Jesus mere ndị Igbo. Ndị Igbo nọ na nga tata na Dubai. Igbo juru na UK na-arụ medicine na village onye ọzọ ka bụ medical doctor bụrụ nurse ifela dị eme gị. Igbo juru na US na-eme care home bụrụ medical practitioner na village mmadụ village nke go nwere US na ọdị. Gwa m ihe ọma Jesus megoro ndị Igbo. Ego niile unu buru bụ n'alụ Jesus na Rome na anata gị ya Jesus. Unu anaghị ala. Amụrụ m onye nyere akwa ọkụkọ that advice. Yeah, bad advice. If I bad advice and don't refund we go not refund we go. Not refund we go now not because another people now will come up. You have to go. With your biocha akwa ji wo logo ogwo na dey so 2 million. That's why no adash is 500 adash. Na dey 2 million naira wo logo ogwo ito protection. Wo logo protection, wo logo ibobo, wo logo awele. Iwe buri ya na iwe bi refund e gi ejegodo buti ibobo. Emi ibobo test mari help on ya. Obuno onwego power. Obuno onwego power mako odumeje sino we send down se prede la bande. Odumeje nwe power na po se prede la bande. Onwelo onwe gandusa. Yatago. Onwe Indaboski bahosa. Gabs pata. And also no metube Indaboski bahosa akao. Se prede na mande metube hiaka. Uyota. So Iburi Bobo na wele na just use all the Ibobo have. If you sa kwa balance adi goga aradrogi. Aradrogi. Beri ba je na law court akwa kpegburi. So biko ya mara be the boy no si chube ka na tie ego. Si na tie ego ahụ. Okay, ọ chọburu were 2 million gwa ọgwụ ka o je wuru Dangote. Ogwu ọ chọburu. O gutara aka n'ego. I were 2 million gwa ọgwụ je wuru Dangote. Just 2 million nkịtị. I were 2 million nkịtị gwa ọgwụ buru Dangote ozugbo. Ihe ị chọrọ. Ọ dịrọ possible. Ị ga-akwụ ụgwọ nke use. Akwa need to go and collect the money back. Akwa je na takwa ego ahụ. Somebody gwọrọ ọgwụ protection. A guy ije na Nigeria for 6 months o nwere ihe mee gị nụ. Ọ na ọgwụ alụghị ọrụ. Gbọọ hen Ndubisi. Ọ na ọgwụ a ọ na ọrụ ọrụ maazị. Ọgwụ na ọrụ. Gwọrụ ga-aweli ka na-eri nri. Titati na-eri nri, eri ofe ọgbọ na-eri ofe egusi. You give God more money, you live longer, more longer. Nekwe pastor na ede ebe a now. Bishop Oyedepo na enko dere now. Oyedepo said if you give God more money, you will live longer. Less money means short life. Ọbụla ọgwụ 2 million nkịtị. Mba ọ na-ego sọfụ. Ọbụla ọgwụ 2 million nkịtị kunu je disturb akwa ọkụkọ. Na ya ụmụ Jesus gị na-agwa gị, if you give God more money, you live longer. If you give God short money, you live short life. Africa, ihe na control Africa, God, religion. God anaghị afụ anya. Nyanwa ya egozi Africa. Wena bidobere afọ. Ndị isi ojii. Mboso hit go nwana anyị nke now. And ihe na-ewute m na bụ na kama this boy ga-abịa Enugu akpọọ m ka nduri ya jee Enugu ezike. Nduri ya jee Nsụka be anyị ka meet a king of Satan. Ka king of Satan gwọọ ọgwụ ka akwa nwe ike refund all the money. Ọkpọọza anyị nwa bụ mmadụ. Besewezere ịbụ mmadụ anyị gbatara ya ose emaka. Ijezi gwọọ ọgwụ ọzọ ka na-apụtara gị ego gị. Ndị nwere anwụ evute ha n'ụlọ ọgwụ ha na-esi isi ka eji gị iji ụlọ ọgwụ ana m n'ụlọ ekpere. Ndị ụwa ajụrụ ajụ, ndị ojii, ndị ụwa kpọrọ asị jee n'India na-achụgharị ha, jee Dubai na-achụgharị ha, jee Saudi Arabia na-achụgharị fa, jee South Korea jee Japan na-achụgharị fa, everywhere all over the world. Jee Italy today nwere ebe ndị ojii ama mbinwu. There is a place in Italy that white people cannot accommodate blacks.
100% sure. Jee na India eba, jee dika na Noida na India. There is many building there that a black man cannot put their head. Ndo uwa wurike. Nde magic. Mewa magic ebe Bible kuzigoro magic. Moses ikoro mkpọrọ na mmiri okewa. O Igbo bụ. Kedu miracle a meche na Bible? Onye kpuru isi ka ewere aja. Wele aja mgbe onye ọcha na-alụ microscope eji ascan anya. Maka lab dị na-eme n'anya bibi ime anya ụtọ na ihe dịka ugogbe. Oseri ime anya gị. Adịghị eme anya blood test. Oseri ime anya ga-agwa gị mgbe ọ na-arụ ya onye ebe anyị nọ na-agụ na Jizọs metụrụ asọ mmiri n'aja n'Igbo ukwu. Tọọ na aja n'Igbo ukwu tee anya. Tee onye isi. Onye kpuru isi na ngọ ọkpala fụwa ụzọ. Ndị ifu onye chabịa kụziere gị miracle kụziere gị sayensị. Ọ bịa kụziere gị ka Jizọs si eme miracle ọ ma nkụzi gị ka esi arụ telivishọn ntọ hua nwa mpama the pastor enwere ihe ọ na-arụ were microphone na-eku aka ya gift the Lord idilo ya imikpọ ka azụ ya na God na-ekwu okwu na-asị gị God told me ime ọ na-ekpọrọkwa suit gadakwa ndị mmadụ sụọkwa ndị mmadụ God told me ha dịkwara gị loya. Ndị obodo oyibo anyị bụ ụmụ obodo oyibo ndị na-eji obodo oyibo ndị isi ojii ndewo unu kwapụ na akwata ma ọ bụrụ mmụọ Ọnịcha ndị isi ojii anyị kwapa ya mkpọrọtụ fọ ndị ojii n'ụka religion emenụ na-arụ enwebe ihe unu fụrụ arrange this movement enwebe unu fụrụ religion emenụ na-arụ efere nke m fụrụ n'ụzọ ụmụ ojii nke m kwụnye 130,000 eje onye mkpụrụ mmiri na-eme interview o si ya na nwere kọwagodo na the security ma enyere ya ego ọkọgodo ka anyị si ije na mkpụnye gwọrọ ụgwọ kama na the security man enyere ego which I'm not sure ma o nyere m onye nyere because ejiri m the number enye m ha nche nye m phone number m si onwe ego si de kpọọ m na phone ndị nke chọrọ for fibroid akpọgo m nsị a na nsogbu adọrọ mgbe ọ na ha ji dị free that they will come si m oke sa ọ bụrụzie contribution nwanne pụrụ iche ka unu jezi megheri ya unu ekpe ezi ekpere ka o nweta instant alert mana Suleman ekpe ekpere nweta miracle alert. Ndị mụ somebody amara mgbe nne gị tụrụ ime gị na amara ka mpa gị si raise gị na nursery school raise gị primary raise gị secondary gụcha university bụrụ mmadụ gbakpoo n'ime pastor wum na-achọrọ igbu gị na pastor worie gị na nwere ndị iro chọrọ igbu gị gbakpoo nwa baby virgin na-emere gị anya bụ usi na-enwere oke nkume nọ na Zion nọ na-abịa kịta ịtọpụ gị na agbụ oke nkume ha gburu na Zion oke nkume nọ na Zion oke nkume nọ na Zion oke nkume nọ na Zion ọbịa gị na-alụ iwere agụwa egwu oke nkume nke nọ na Zion akataka ka ibe ya ogo ndị go na nri ito na gị bochi Rigo na rito sogi na chio ana-erigi mugo nke na-elele riche nunu mugo mpaga ka mpa onye na Nigeria ka mpa gị jechere ekpere na-elele nwụọ onye ka ọ ka mma na Nigeria mba mpa gị bidoro ekpere ele na ebe fa ma maka mgbe na-eme ekpere ele na ụfọdụ n'ime anyị ka peche mpe mgbe ụfọdụ enweghị anyị nwa ka peche mpe mgbe bidoro ekpere ele mpa gị na mma gị jebe onye ka mpa gị na mma gị ka mma taa mmadụ onye ka ha ka mma mana onye ahụ unu na-eje ekpere na nke ka generation gị mma ti date onye a na-eme nọ na-ekpere ahụ sọsọ ofu skuul o nwelu na agụlụ ebe ọ bụrụ gwa nke onwe na port bụrụ nke dị n'Enugu ọ bụrụ nke dị n'Uli bụrụ anyị agụta university ọnụ nweche nwee bank akụnkụwa bụ ihe efu ọchị nwe owilo bank atọ onye ụmụ dị ọka nwa m ka dadị gị na ma omi gị jechee na nke ka Jizọs ya gọzie gị o nwere ihe Jizọs a mere mma gị na mpa gị ha ji kanya nwa bụ onye ekpere mmata
maka ọ na-anapụ unu ikpe mma nwoke kpọọ na mma nwoke ọ na-anapụ gị mma nwoke wee na-edozi onwe gị nwe na ọzọ na-ekpere anywhere they are my brother kpọọ m nọmba ị ga-akpọ m bụ 08032795016 nwanne m nwoke Yahuda nọmba ị ga-akpọ m bụ 08032795016 ihe nọmba onye chọrọ ịkpọ m ihe gị eje kpọọ m ọ na send video request ọ bụ na ị chọrọ ịcontribute. Hello. Mgbede ọma. Anyị dị mma. Yes, kedu m kene? Okay. Hello, maazị. Okay. Ngwe ihe dịka 2 hours time ịkpọ maka ịkpọ ọfụma anọ m na program. Oh? Thank you, maazị. Thanks. Chinyere Jesu aka. Ndị oji ndị nwere God. Ị dị ka onye nwere God. Onye Saudi Arabia apụta ị ga-apụta kwudo. Ị nwere God, onye oji. Ịrụta one day na-agba V-boot na Lagos. Gbawa Benz, o nwere God. Oh my God. Hello. Good evening, Mathias. Mgbede mara anyị mma o. Mathias nwa nke Chineke. Maazị biko gbatuo volume nke ahụ iji anụ ọnụ anyị o. Nwa nke Chineke. Ndewa, gwa ya afa gị na ebe si akpọ o. I'm not from Lagos. No o. Ọ dịgara anyị ana masị ka nkele ya n'ọrụ ọma ị na-alụ. Deje. Asị m ka nkele ya. Ana m anụ ị na-ekwu maazị Jos na-ekwu anyị na-ekene gị. Daalụ nwa Chineke. Thank you. Daalụ. Asị m ka nkele ya n'ọrụ ọma ị na-alụ. Thank you, sir. Ị gegoro onye ọwụna ntị mụ na gị ebugo oge gara aga. Okay. Ị na-alụ ọrụ ọma dị egwu na Chineke ya nọnyere ise igbekwe n'igwe na ndị na-akpọ ya maka na ndị eriri eri ka nkụ ezo ndị mmiri na-eri ka nkụ it took me time before ndọpụta onwe m n'aka ndị fraudsters ndị wayo. Thank you, maazị. So etu ọnụ nwa mmechezi wee pụta anịze m ịkpọ afọ mụ na ya akpago privately. Yes. Yes. Ife na-ekpe ka ịghọta bụ ka ijide ka iji Chineke ya nọnyere gị. Ise. Chineke ya nọnyere ndị na-ekwu ha na-agbasa ozi ọma nke Chukwu adị ama na ndị wayo niile ife niile all these distractions na-anarị gị ego nke iji maka na ego bụ nwa nwoke mana na-agọsịghị ya onye yawa arụ ọfly ya abroad onye agụ ife mere oje obodo oyibo ndị be anyị wee dị impoverished gụọ na-alụ m ụlọ ọgwụ na-eleta ndị mmadụ anya eziokwu bụ ndụ ikwere onye ọ na dislat gị o nwere ofu mkpụrụ eziokwu tụrụ ụzọ ba na-eso mba religion bụ scam. In another next 5 years, ụka nwa ya rụzi ebe ya nọ na-ele nkwụka. Ise. Ụka niile general. Ise. Ya gaziele. Daalụ ọ dị n'ọfọ. Ọ dị n'ọfọ. Hello. Ndewo. Ndewo, good evening, sir. Mgbede mara anyị mma o. Yes, afa gị na ebe si akpọ? Okay, afọ m bụ Chinedu, esi m na Benin akpọ. Ebe? Esi m na Benin akpọ, Benin nọ o? Asị m ka m tụnye ọkọ program gị ka dị live. Ọ ka dị live. Maka ihe dị na ya bụ na contribution m chọrọ inye bụ na ka m kene gị na ị na-agbani. Maka na ihe dị na ihe gbasara ụka o mislead guy too much na Igbo. Yes. Mụ abụ onye ụmụ ojii ọrụ gị dị mma mgbe ị merecha vidio anụnwa vidio ma ndị anụ ime iti inyere aka. Yes. Obi dị mma because ebe niile ịkpọgasị na nke nwaanyị isi na nke ebe ị ga mbọsị anụnwa mụ na afrị ebe ị na-ebe ebe ha macha
Yes. Nnekwa m nke isi ka anyị na-aga ịfụ ụlọ ụka Atin Holy Family ọsọ. Ebe anyị na-agụ ka mgbe anwa mgbe anyị ka bụ mụ gafa. Yes. If na nwere factory dị n'ụmụ ojiri ụkwụ n'ụka ahụ, ụnụka bụ ugegbe. Ebe ahụ bụ n'ụfọdụ ma echem. Okay. Ebe ahụ ụfọdụ ma ebe ahụ ezi esi aga many villages. Efu na enwere factory lụrụ ka chọọchị ahụ, mana ndị ụmụ ojii ga-eje n'ime chọọchị a na-ekpe ekpere ka ha nweta ọrụ. Mana afa nwere factory. Eziokwu ka m na-agwa ya. Bụrụ ihe na-eme onye ojii. Eziokwu ka m na-agwa ya. Ụfọdụ gbanịkwa nkagbuo ndị lụgasị ụmụ ihe dị iche mana kedu ka kịta anụnwa factory one ka anyị mana kedu factory dị n'ụmụ ojii ga-eme mmadụ 100 employee once one ka ọ dị? Apụ m ụmụ ojii early 2003 ụlọ ụka ọ anyị nwere n'ụmụ ojii dị ebe ka nsị ịtọ ka ọ dị. Ofu dị n'ebe a na-agba mgbago ụmụ ojii akpọ St. Francis. Ofu dị na mgbada ụlọ nke anyị fụ mgbasị anụwa. Ofu wee bịa na saịdị Abidi saịdị Iru Ekpe nke nwe isi. Sorry, call my brother caught me. So, gịnị ka anyị na-ekwu ụmụ Chineke okike abịa ma? Ka ịfụ na when we tell you na religion bụ scam, ị na-ekweta. Na mmadụ bụ ihe niile, mmadụ nwere finance. Ifuru ihe niile na-ekwu holy fire ọ gị ihe ga-egbo olu gị mkpa mmadụ. Kama na na-eme ndị religion ji ezuzuru ebe ha bụrụ say present their religion first before ha walk into those things. Now when they got what they work for, they will now say no, religion I have put to first. Mere ihe a ji nwee isi. Onye Awụsa, onye Boko Haram put with the same effort. Ihe ọ na-ememe gịnị enwee isi. Onye Boko Haram bụ egbepụta Nigeria innocent soldier apụta. Ụfọdụ n'ime ha kpọkpọ Nigeria soldier na free. Ọ nọ Martin, ọ nweta the opportunity. Ọ ka the Nigeria soldier nọrọ in a good position to shoot. To shoot first. The reality of life. Ihatago mana chọrọ ịwọta ụwa otu ahụ enwere mmụọ onye iberibe onye ụwa onye ike ụwa gwụrụ na-achọ mmụọ onye ọ bụ na ike ụwa onye emete nwere ụwa ịfọ ring light nje eme program nkịta ịfụ m ndị bright ring light ọ dịbụrụ as of 3-4 years ago anyị na-atụ ya 40 feet kịta mba nwanne anyị nwoke a jere gwa wele chọrọ ọgwọcha wele ọkala onye na-arụ ring light a nna ebere megboro na m Igbo ndị eriri ebere megboro na m Igbo ndị nke atarata ebere megboro na m chamaka eriri amaghịzi m mma agwụ na egwu ka mma na-agụzi iru na nwa ozi katagoro m ogede ọzọ mmegbu ebere megboro na m ndị Igbo ndị nke atarata eliwo ndị atarata kedu ebe ya ebido emere m video with nwaanyị ụmụ ojii within 2 days achọta the woman mana eru ụwa ka anyị na-ayọ si gosi anya onye ngwụrọ ọkpụrụ isi fụrụ ụzọ si gosi anya ofu onye dara ngwụrọ gara ije cha si gosi anya ofu onye dara ogbi kpuru okpu cha mana nwaanyị mmiti n'ụzọ ụmụ ojii within 2 days Reverend Father achọta ya gosi no reality no eziokwu mana the same Reverend Father dey claim no na-eme miracle ka nna ya biko ya gosiri m onye nke o mere ka m chọba onye ahụ no je kwọ ndị mmadụ ụgwọ ha na-eme miracle onye Igbo kpewe kuwe ekpere mpa enemy nọ ọnkụlụ ga-achọrọ igbu gị bee ekpere mma ngozi na-egbu mmadụ mba nwa ya gị na ya nọ na Lab International na-azụ ofu pass ebe ị na-ere jewels na Lagos kpewe ekpere nnebọ gị baa mosu ọ ya akwatukwe shop gị kpewe ekpere bewe pele mewe baba tue baba mewe rabashindara maka so we can dare can da bewe pray Jesus nia on no chase on ekiri gi village ge potopoto eju everywhere na benna gi on ekiri gi Canada dị otu ọ dị benna mụ na ga dị otu ọ dị Jesus no chase na-ekiri onye isi ojii Texas adị otu ọ dị village nna gị adị otu ọ dị
Jizọs nọ na throne na-ekiri ọpụpụ na mbata gị. O kwuo na ebe onye ọzọ jelụdani ga-eje gafee. Village United Kingdom adị otu ọdụ, Ireland adị otu ọdị, Norway dị otu ọdị, United States of America dị otu ọdị. Jizọs nọ n'oche eze na-ekiri onye ụmụ ojii. Jizọs na onye agbata ete dị na mma. Jizọs bụ onye agbaja agbata ete. Ọ na-echere onye agbaja. Onye na onye agbaja amaka. Agbaja wee dị otu a, Australia dị otu ọ dị. Jisie ike. Kpọwa ya na ọ ga-aza gị.